onu m na-ekene unu ana m anata tata n'ihe ọmụmụ Igbo anyị nke si n'Igbo Amaka TV wee na-abịalụ gị. Ọ ka bụkwa dunu nwaanyị Ngozi Mmadụ, onye nkụzi Igbo gị na Igbo Amaka TV. Igbo niile asị ka ha na-asụ na Igbo ka ọmala anyị mma ise. Tata anyị ga-aga n'iru n'ịkpọ mkpụrụ osisi ndị anyị nwere n'ala Igbo maka na anyị akpọgo mkpọ akwụkwọ ndị anyị nwere, kpọọ ihe olili ndị anyị nwere. Tata anyị ga-ebido na mkpụrụ osisi, ya bụ na-etufughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ihe ọmụmụ anyị taa. Isi dị n'ala Igbo bara ụba, onwe ndị na-epulu onwe ha n'ime ọhịa, nwekwa ndị a na-akọ akọ. Nke na-afọ kịta bụ nya bụ unene, nya bụ banana. O nwekwara ndị na-akpụ ya unele. Ịma na Igbo na-asụ n'onu n'onu. Unene dị n'ala Igbo, o nwere ndị na-adị mkpụmkpụ, nwe ndị na-etokwa ogologo otu a. N'ala Igbo anyị nwere oloma, o nwere ndị na-akpụ ya epe, nya bụ ihe dị ka ndị ngwa, ihe a na-akpụ ya bụ epe. Oloma nya bụ